Igbo bụ Igbo mma mmanụ ana m anabata gị n'ụlọ mgbasa ozi ndị Voice of the East a na-akpọ anyị onu ndị Igbo ọkachasị mma ọkachasị mba n'ala Igbo anyị na-ewetara gị ọdịmma ndị Igbo na ọganiru ndị Igbo ife ọbụla gbasara ala Igbo ebe a ka ị ga-afụ ya afa m bụ Nneọma enwere nwa okorobịa Igbo ji eme ọnụ nwa okorobịa mara mma nwa okorobịa ịma maka ya nwa okorobịa ị na-anụ afa ya m chọrọ ka m gosi gị ya bụ nwa okorobịa tata afa ya bụ Godwin Chika ijikwa Godwin Gallery wee malia ya bụ nwoke akụkọ dị ya n'ọnụ si ebe a wee toro ogologo wee luo aba agada ịghọtago ma nọọ ya ife ịchọrọ ịnụ akụkọ dị mma akụkọ ga-ebunye obi gị elu akụkọ ga-enye gị nchekwube nye gị olileanya ịmago mee gị ịtọ atọ ka aka ma na ụzọ dịkwa ma na ife ga-emekwe ịghọtago mana bifo mrapụ ya bụ nwoke ka o jiri ọnụ ya kọwatalụ gị ife na-ekwu achọrọ m ka ntụpenye gị azụ maka ya bụ nwa okorobịa ya bụ nwa okorobịa ọ na-emekwa nnekwute ife ọkachasị nke a na-akpọ art akwa ịma art njirimara Igbo akụkọ Igbo nkọwa Igbo omume Igbo njikwa Igbo nyanwa bụ ife ya bụ nwa okorobịa na-eme mana nke kachasị nke bụ na ya bụ nwa okorobịa bụ a Guinness World Record holder the best of the best in his field. Ya bụ nwa okorobịa enwego ife a na-akpọ 144 arts in his Guinness World Record Championship. Ya bụ nwa okorobịa o jebugokwa ya bụ asọmpi o wee dị ka onwe ka o si wee dị mana ebe a ka isi akụkọ mbido kedu ka o si wee megide wee pụta na ya bụ ihe wee tụrụ ugo ọ ga-akọwala anyị ya tata Godwin no nwoke ọma onye na-anụ afa gị ọ ga-eche ma ebu ịmago old man onye ha mmanụ ịmago ka m hapụ ikwu ndị ụmụ nwaanyị nọ na fena ifasị m jụọ gị one question ma anyị metụ ebele as regards ife relationship na anya dị onye ọbụla ọkụ ịma na ife a bụ 30 December so ka anyị malụ ma ọ dị avele ka ọ dịrị avele akwa enyi ya ngwa ka anyị bido ngwa kọwala anyị onwe gị nna m afa m bụ Maazị Godwin Chika na-edum abụ m onye Ọka Ọka na-asụ enwe na-asụchi enwe Ọka na ụmụ aga m Guinness World Record for the longest painting marathon, that's longest painting hours in the world, and it later came out success. Maka na asị na mmụ onye nwe ka o ji anaka ihe nwe bụ art we na wanaka in the global stage which is world record, you know. After my baguna Sands of Time, you know, the longest painting hours in the world. That was announced last 2 months. It took about a year before it was announced because there was a lot of technical issues. After the first 100 hours went, I missed 100 hours in Kembo. I went na chetekwe. See when I'm maybe doing this. We do when see. Yeah, yeah. Up and here, we marry and I put more mother tie. Ni care golo. See mumu. Ndị mụ na ha na-alụkọ kedu ya egbu ha so me mụ anya etu na-emu ana ewo shift onye amụ anya 6 hours onye nke ọzọ ejelala ụla onye gị na ya na-emekwa no shift onye bụ shift enwe m shift adem ko shinga even video ma adem ko shinga every 4 hours enwe m 20 minutes ili ihe ịṅụ mmiri ịwụ arụ ime ihe niile 20 minutes yes before na-esi ebe na-ese ihe apụọ anachiete asị na time for 10 minutes na no 10 minutes more ya na chekwa jese wiye me salaru me ili nne nke agbasazi gị ye na elikwunu bụ light food ndị doctor bekwana na ma arụ big shout out to MedPlus was my medical team reached out for sponsorship and they came through so MedPlus was sponsoring the doctors coming to check me and all abịa na name asem na ndị mma sepa na ma dị kwa mma na ma afụ shege n'ime ebe mba na afụ onwe mgbe ọ dị m ka ma anọzi nnọọ amazi m ebe nnọ mana aka m na-ese ihe ifuni ya bụ Nataluchi and muna masị na-eme ife agọtahụ m oyi akọwa ịmakwa ife bụ na na-ese ife aka m ejide nwozi brush njide brush ọda the grip in my hand was gone anọkọta m kọlọkọlọ lacha chana ice cream mentally I was being affected ịma na-egwu uche ka unu na-agbanụ na ya bụ painting ma ihe bụ na ihe ị ga-ese nwere idea of ihe ị ga-ese na ebute gị blank canvas isebe and ị ga-ese ihe Yamalu. Something that is known. It's a akwụkwọ, it's a pencil. You cannot do an abstract painting. Yes, it's a madness. Yes. You cannot do any easy painting. Yes, a Yamalu. You don't need a cup. Money say loloma. Yamalu afia. You know, that was another thing that made it hard because
ese nke a na ichebe go ihe ọzọ ị ga-ese before the next hour adịkwa done. Before ma jụọ gị other details maka na o nwere ihe ikwuru ka ị na-ekwu isi na ọ nataluchi. Yes. Achọrọ m ịjụ nke mbụ ihe akụzinwuru mmadụ ife ị na-eme. M ga-akụzinwuru mmadụ mana ịmago na onye ọ nataluchi ya ga-enyezi gị aka na itinye uchu gị. Like a man give up easily. Because he better for the ego. He be able love him for ihe na-eme. So ebe aka most young people na adị enweta wrong. You know, fan abịa maka the ego. Oh, Godwin na-akụ. Godwin na-aba flight na-eje ebe a. Godwin na celebrities na-anọkọ. So therefore, can say wekwu ihe maka gịnị na ọ na-ese ihe. It doesn't work like that. Onatalachi in the sense that gị na chi gị akpago no ihe a ga-eme gị ọgaranya. Onye gwa m na mme makata nwe art gallery n'ụwa mme kwetara. When I was in university, so some the fine arts na waye can Nico. Oh, how much love nwe for it. So some na hall. Waye can Nico so some. You know, meche mgbe nji go na university, pa na asim ya na ese na main road ka ihe ejego. Onya ka ihe ejebolo mmadụ, onya ka ihe ejelo ụlọ. Na tata o ji m eme ọnụ. O ji m eko tata. Na nwe ya bụ world record. Bakwa ifukwa ebe okpu brand m. Akwa na-ege ntị. Mommy na daddy akwa na-ege ntị. Nsi akwechiri fa na mma agụ ya na university. Ngocha ka na agụ ya na university ekweterọ m. In fact, ndị lecturer m agụrọ m na ha agụrọ m na onye ya aga na afụ na exhibition o webụza nke ilu world level. Eziokwu. Maka mgbe ana m agba mbọ. Mgbe nsi ebe a mgbe enwe fashion school. I used to train models mgbe a cause emebikwa m ihe first model m ihe na. So mmeche enwe brand nke m medufasi ebe a na Lagos, East gbago Lagos a na-eje show. So ndị lecturer m fia na nwa nke ya kwa buru ọ na-akwụ ya lekwa uche ya dị ekwu ya mana enwere m extra year na school. Ọ dị onye ọbụla ka film maka na gịnị mee onye atụrụ anya onye atụrụ anya ka o nwee extra year bụzi ndị nwanụ dị serious ụzọ na school jewe service. Osisi a na-ele anya ọdụda. Osisi a na-ele anya ọdụda. Ọ na-amịla onwe mkpụrụ. But big shout out to them because ihe a motivate kwa m. Yes. The fact na ha gụnyere m so motivate m ka m gawa because onye agụpụrụ agụpụ ọ gị nwa ga-agụnye onwe gị. Akwa ị na-anụ ya. And today I'm very certain that out of all my whole course-mates, ndị akacha mma na-akpọ m na phone, God nke ebe I wetara ọgwụ ije mee atọ bụrụ ọzọ art ka ị na-eme. Iwetago. So ọ bụrụ Chukwu na-eme ya. So mụ na best graduate na anyị, mana ihe best graduate kpọm na phone sị m God onye na-motivate m. Art bụ ihe gotelu m moto nna anya n'ụwa, moto m efu nwere accident. Ọ art zụtara m ya. Aka m na-abịakwari maka na efu nya bụ accident, ife m jụrụ ya bụ isi n'ime moto m somersault like 4 times na isi ife ụgbọala faya egosi gị n'ife onyonyo ife ụgbọala agwa gị na onye a nọ m n'akụkụ si n'ime pụta ihe ha ekwe mana anyị ma abịa ka o jiri aka ya kọwalụ gị ife melu na ya bụ ihe mberede okporo ụzọ anụ m akwụ na ị ya amụta nwukwu ife ọ na-eme mana nke bụ eziokwu bụ ị ga-ewelugodo anya gị wepụ na ihe ọtụtụ wepụ ihe ọtụtụ mụtagodu n'ekwe ịnụlọ ọgụkwala ya na skuul ọbọkwa nke aiwaka pass for road mba ana m akwadokwe ndị na-achọ ịmụ n'aka m ka ha jee gụọ ọnya maka ịgụọ ọnya inweta proper knowledge I would help in any way I can ma support ọ bụgo na aka esiri ndị bụ n'ike maka art na-agala ọnụ na school art na-agala ọnụ mgbe igochie material arụcha ya ọkụ mgbe ahụ nchọrọ na skuul mpa m na-adịba anụ wọ ọsetie mma wọ maka ọmagolo odebele ya afịa na-akpa nchọkwara anyị na skuul ele ebe anụ ọchọ iwe ya shina m emie oke ka gị na ya segodu o wee gbe na-ewetacha n'ihe ogwechi wetezi but nwa aghọtakwa na arụ na afụ nwoke ụfụ because art mgbe i goro ofu tubu kọlọ 10,000 i wee go 5 primary colors all ya 50,000 sọsọ kọlọ egokwe brush egokwe ndị ọzọ isi imewezie sculpture na-ewu ka ọ ka njọ aka na-ebidokwa imebe sculpture na-ewu ka ọ ka njọ maka na ihe ewetenu ihe egote rod ihe ejikpo skeleton ihe eji wee kpụ ihe ma cement ma onye nwa ha nsị na art adịghịkwa izu it's not that's why it's not cheap. I'm not lying. It's one of my biggest dreams to paint. Mana ifuru ihe ọ na-agwa gị mkpakọta ọnụ na ngala ọnụ onyelu nsogbu. Akpata oge ga-eji mkpata mmadụ painting na 1 million 2. Ọ na-ajụ m ọ na-awọnda. Ọjọọ onye na-adị ewe m iwe because ịmalụ ka esi source materials ka esi gba mbọ ka esi chepụta the idea because ana m eme nke ebe epote for na main road ịma mfụ nwa atụwọkụ m nsesi atụwọkụ m nye gị certificate iwoli edowe onwe ebe ọzọ efoli ya ijekpụrụ onye ahụ seli ya I'm telling you nwe copyright of your work mana nna m ọkwa ịma na art bịa dịka onwelu bad rep around here that is true which is why ndị be anyị anya nwechara respect for artwork that and is art itself yes and that is why
I'm on that journey. Or what only can me as awesome, only if you are only take time, but I got achieve here. I got where here. Ibidogonu maka na ị na-afụzi ebe a na-ijezie n'ebe a na-eri ife na-aṅụ ife ifu na-ejizi art wee na-eme decoration. I like him ife unu na-eme like Enugu be anyị a most places ị ga-aga ifu artworks on the walls murals everywhere or ife a na-akpọ ya papa Enugu ni murals. Thank you. Ọ dị ebe niile I like him ya eburu gị na-eje na Lagos eje Abuja ejekwa ma n'obodo oyibo ebe ndị ọzọ ọ dị m mma n'obi. Now anụrụ m na mgbe ibidoro attempt for your Guinness World Record na enwere obere ọgbata uhie bịa dịrị ka ihe na-enu timer na ihe eji eme how many hours nọ mama nọ 100 mama nọ 90 ha na-abụ kwụsịrị getting to when it was 96 hours. Ọkwa ihe a ka a na-akpọ village people ma ọ bụrụ ndị village anyị ọkwa ihe a ifu ihe a ka a na-akpọ na ndị obodo na-etinyere gị anya. So it just stops working. I'm out of themselves. My team, I got them. Yeah, we them. Just we continue so we. I got them the exact detail. Ask them no way. Yeah, man, I continue so we. So I continued painting for about like extra 5 hours. So I'm not like so. Yeah, but yeah, where possible every 101 hours. So that next break in car was him. Sim, na muko jail alola. Sefa la lokola. Because initially what I wanted to do was 120 hours. I heard that. Because only G the record 100 hours. Okay, so just try to up 20 hours. I'm na you know. So when that thing stopped, my team, luckily my mom came into Lagos that night. So that night o'clock on 96 hours, can my mom better. My mom said, okay. Raffle no me am come here is cause better po me ben na la lola me anya m with you when I say ke yijizin ke you na me ya ke you sim week o sem mo butu na ye mekwen na akpọ kwandi Guinness record na aspa na me bido n'isi hey odem ka like agwa am the thing the whole team agwacha am the thing the whole team bia lagwo ebe dị makwa n'ilu fa self ọ ka fapụsịzi ka nje n'ebe a na-ese ihe nọ lana mana n'ebe ihe niile nse go nwanne m ana tụbịa na ihe niile nse na akpata oyi mara na-ewazi ihe niile na ihe niile nse tụ anya mmiri tụọ m n'anya nwere onye ya bụ ime bụ 100 ego nkwugo ndị ebe nọ na ego nkwugo ebe nọ na Victoria Island na-ese ife for 100 hours i na-akịta iburu baf bute akwa nọdana Maluke ya nwa akwa for 100 just mgbe the example malugodo no ihe ụwa ihe emegide kita ọdụgo ka ị ga-emegide kita akwụla ọtọ menye for 100 hours ka we na ni yo Maria na gwa gị that is ihe niile anyị kọ kita nke agala aga ọ bụ zaka ochie 100 hours bụ zaka ochie imerie ịnawa ụgwọ nkwụ ebe nna ogodi megodi ana ọ na-agụ ọbụrụ dị na maka ọ na and adi enyere unu aka imie ị na-emeli n'onwe gị yes now a personal achievement now being agbara onwe gị as a person you want to elevate your style you want to elevate yourself you want to promote something the essence was to promote art because I'm na value art na mbarata so ka etinyeli a value abụ artist eliwekwe n'ihe na agụ na agụ a good number of them and that's why majority of them na alapụ the crafts ọ bụrụ na ha dị good mana ihe asị na ebe mmadụ na-ejeti ihe ka ọ na-eje nwere ihe ejebe ebe ọchọ ego ka materials agala ọnụ igote material mmadụ pụta ya ekwe gị artwork gị 10,000 20,000 ọ na-agbawa obi ịghọtago ka ọkwa n'ime last week nwa mmanụ bịa meet m na ọ chọrọ ka esi ele ihe na-arụ aja bie efukwa ọmalịcha ụlọ nwesị ya ngwa nya meela ya bụrụ 1,500,000 just ka ese mkpụrụ ihe na one na-arụ aja ya ka ụmụ be m jesi anya ihe o wesị mama ya esekwe na 150 what's your 150 o maka owuke ko bancho simmancha 150 see ya oga achọkwa m ka iwe wee mbekwa na wa ezigbo nya bịa ya bịa na ba stage of welcome anọkwa m na nke echi ọchị anọkwa m na nke ite ude ndị main road elebede ọlụ ofu mkpụrụ ọlụ 150 100 ọ bụla bịa sị m mkpọrọ ụmụ be m I see na gallery lapụ ọlụ ahịa alụ n'ọfịs jewe be gị wee bulu ma paint bịa be gị eseche wee wetewa
gbalụkwa na ọgwụ unu nwa Paint awọkwa ofu kan paint. tune warning na life na interview ọ bụ na ise mu di ha chaara m kwụsịkwa ya because all these things it takes time emu na akọba ọnụ eje Lagos ejele ebe nwa anyị nọkwa ebe a anyị ebe a now unu ama mmekwa anyị patronize ọ bịakwa anyị ihe a na-ekwe ndị na main road gbalụkwa na ọgwụ unu nwa daalụ ekwelu m ekwe asọpọtụrụ m nka malụnụ ka unu si eme anyị n'ụlọ ebe a ọ bụrụ unu chụsi anyị onye gbafusie unu ana-aba enwere onye chọrọ ịnọ n'ụlọ enwere onye chọrọ ịnọ n'ụlọ mana ndị nọ n'ụlọ unu a na-akwa enetefe anya ọfụma ewelego m akụ nke m lute n'ụlọ mepee GH 2.0 na November 150,000 ọ fụkwa ambience ebe ọbata AC na-eku ihe niile dị mma onwe obi si m 150 Chineke zọọ ya igwe ga-adụ n'ọkụ aghọta m ife ị na-ekwu ịma na ịkpọgo ma ọmị afa kpọọ ya afa amaala m na gịnị ya dị na mma mmeghere ya aka ma iwetatu nye aka ịghọtago achọrọ m ka ị kọwalụ amaala m na gị na mọmị dị na mma ka ị ka mọmị si wee bata in this your journey ihe men bụ na from mbido from mgbe niile she has always been a very supportive person my parents in general my dad my dad bụ ọnọkatakwa ome nke o ji nwoke mago nwoke ya abụrụli nwoke ọnọkatakwa jinja anyị ọmakwa m na uche ya dịkwa n'ihe na-eme ọtago but at the end of the day you see that they give me their full support mgbe nche ego ata na university ọ pụtakwala okwu sha akpọ meeting asị na kwa na ihe nwa na-ekwu ọsịkwa na fine art culture ije gwa arụ adịkwa nwa ịbịa na-ekwu okwu law na-ekwu okwu post science na-ekwu okwu medicine ọsị na ibe a na-ss my other sister mgbe asị ọ bụ na ya ka nwa chi ego lapụ ya ọ bụrụ ihe aka nwa ala ọvụ lapụ ya ka o jewe gụọ ya so that was how I ventured into fine applied arts. My dad is saying, my mom saying, my mom will always support, my mom will always come through. My first pageant in J, na 100 level, that was the first time I went viral. Okay. From my fashion stuffs, Meli Agawa, na art, fashion, art, love for, So Meli Desien, but my parents generally supported my stuff. They gave me their full support. After they questioned me at the beginning. Yes. Yes, no ya can actually me. Afumo when me yozo. Yotago. Ufodo ge ona bekwete chem na nlo sef iye ngese. We concept be obia na nlo ndetu ye detu mo ya na ndi Nelizia na lokola. Oya njima na obu iye si n'imem. Amaro m kan si. Ya no nwe ike na obu na ibu dọkịnta keta o nwe ike isi ekwa apụta. Ọkwa ifuru ụwa. Ọkwa ifuru ụwa. Ọkwa ma ọ bụ na ipasịlụ ya bụ dọkịnta wee pụta. Nwe ka nchezoli scissors na aba mmadụ. Chukwu ha ekwe mana asụ na onye kwe chi egwe. Big shout out to my family. My family no. Family Mazi Godwin Chika. I love you guys for real. Like, thank you for always supporting me. Oh, if I chole na no, ezinụlọ dị anyị mkpa na ana Igbo. Yes. Ọ na-agba chọba mmadụ anyị ebu ụzọ jee n'ụlọ jee chọọ onye ama ka anyị malụ ka o si wee dị. Oge elugo mgbe ị ga-akọọla anyị maka na anọ m na ka imesi that first attempt. Nke a fasị na ndị obodo bịa tinye anya na ya. Na-anụ na after it enwelu accident a. Ị need ifu accident o. And ife melu no bụ na enwesịrị dị accident mfe ebe ọkwụ n'akụkụ ya bụ moto na-ekwu okwu ana m ajụ ya sị isi n'ime ya bụ moto pụta ọsị m ọ gwakwa onye kwere ya ọnụ okwu ọ gịnị melu that day. Ihe men bụ na ya bụ 25th of December. So arọ gara aga. Yes. So ana m ajọstọ m pụta kpụcha isi nwekwu ebe nje 25th mụ na ezinụlọ na analute m ụlọ. So my mama akpọbago m na mgbede a mụbịa isi na nna abịa fụzi enyi m nwoke ebe a akpụcha m isi pụta fụ enyi m nwoke so mụ na ya dụọ ducha snooker ọ sị m ka anyị jee na bie anyị jekwe bie izi pụta ochezọ onwe ihe ochezọ dịka ochezọ ki enwe na cheta nke ịbụọ ka anyị nyachi ezi azụ the same place mma m na-akpọ m ọ bụ na m ga-ema m ntị ọkwa na onwe ihe ga-eme moto m anyị nọzi na n'iru gọọmenti haus n'Ọka nekwe trailer na abụọ na lane na abụọ third lane ka mmezi overtake nekwe keke onwere nnenete ọkụ onwere ọkụ andị mago na azụdogo m trọtụlụ nji enye n'ọkụ nji emene overtake mụ na tapụ breki m nke abụọ moto tapụ ngizizi tapụ abụọ moto linye enu mago na Lexus ọ bụ na Benz ka ndụ adị m sure na ọ ga-amapụ etu a so n'ịzọ dị nke izizi tapping the brake tap for second one
moto m somersault tụọ ọ bụ na ịma gota dị n'Awka na express moto m cross ụdị gota sef ịnọ n'ime anọ m n'ime moto na somersault anọ m na moto na-atọ ka ihe nọ na-eme n'isi gị mgbe ajọst mechie anya m ihe nsi chukwu bụ nke a bụkwa ife ọkụ mmụọ ya nke a bụkwa ịfụ ndụ na ọnwụ n'anya kolokolo na-anụ gbui ihe ma bụ na moto m na-akụ n'ebe dị iche iche ma ebe ọ sụ n'isi ma ebe ọ sụ ni I was inside sọsọ m nọ n'ime moto na I was inside sọsọ m moto m megide gbada kwụsị n'ụtụ anyị kem rice ka ndị onwere ka ọra oye na-eme every year ka moto akwụsị iwe n'aka gị owe n'ihe ha moto kwụsịrị m bịa ka chọọ ebe open space dị lepụtagodi nlepụtara na moto m ọra na m nwe ihe mee m sọsọ obele ema m inwe ike ife obele scar glass ebe sọsọ ya bụ ihe mere wite obele scar dị n'azụ ebe nlepụta na moto m gwụrụ agwụ ị na-ekiri ya bụ moto ọkwa m na-eme vidiyo na-etili mkpu na my particulars be this ha maybe Godwin ọmụ na-eme ọrụ chukwu ị na-anụkwa ka ndị ọcha na-asụ oyibo azị I have paid my dues pụtabakwa ịghọtakwa ife a na-akọ if you no go you don't know I'm telling you hey nya accident a mecha anya wee kene Chineke maka na anya bụ nwa okorobịa kwefuru na arụzuru ya oke nwoke na-abọbụ wee nọdụ m n'akụ ya bụ na the downfall of a man is not the end of his life. True. Ya bụ na ka accident a mecha ngwa anụmanụ na ka ya bụ accident mecha ka the Guinness World Record certification now okay. Gwa anyị how did you go about the second time maka na ọ bụrụ mmụọ nke izizi a aka bịa sịkwa I surrender all nke m mere eme thank you mana ka gị na fasi wee je when my record actually like you know stopped eba immediately omero a day I think after a day the next day can be done again now I did not go back to come back sorry you did Chris my team was like Godwin zukwoni ike wait okwuselo after gina mom sikpase nkati a ogwase okwuse on the I think okwuse on the 29th mba okwuse on the yes on the 30th or thereabouts I'll be on the 1st okwuse oluna 4th mbido ọzọ with the same team Gina Faso we made the first one. My team refund chale ego. Big shout out to them. My videographer and them came at visuals, my Hemo designs. My winner, they nearly sacked her from her work in Lagos because they were all out for me. You know, Noni, my social media manager, you know, Fendi's, you know, former telecoms, a lot of people that came to support me, man. You know, first day Mbidore again, Kafi dance Uchiye. Kafi dance bia. Kafi. Yes. Dr. Kafi. Pe bawara me egwu. Ewo. Tinye egwu na agbara me egwu. Na agbara. Otera aka clean the drunk Uchiye. Bia kara ka wa joke. Audience na amusa amu. Okipu omu. Onda abuna ngmeli yan. Otera aka ba sina Jerika bia. Bia gwara me egwu. Yes now. Jerika. Ugochi Uchiye. Ewo. Ugochi Uchiye na-asị na ọmụbụ nwere egwu ọ na-agụ mgba egwu ọ gụrụ ụmụ ikolobịa mgba ọ na-asị n'oge bụ odogwu nke nwa na-agụrụ m egwu. My mom was in the picture and all these things. Jerry na-abịa chetala m ma akwa dị iche iche iyo katel. You know, shout out to all of them. Like if celebrities si bịa sere no ha ka nkunu mama Aziokeke ma this one can as I go move I go meow you wisdom understand? You know mama Aziokeke a lot of celebrities came out. You know, Madiji Obi on deck, Obi's house. Mananka abuna the second time. The second time, if na Oge Chukwu Kamma. First one, celebrity no nebia kwan. Makoxi the brand. You know, Tunde Not post to we bloggers, gossip me post to we. Can be those laws. Manager obuna nnawa. Chele ye, I don't know when we get post ya. Okwa isi ka email, okwa ya kan jiwe sige na okwa crazy ki apply yes, because a normal person, an average person ga nabaga siki ya zutu. Imego ne nkwo ebe nwa. Awe bido erishini we na akwo ụgwọ ọzọ. Simba kwa ma kwa na ebe o. Na ga fusie. Ha, mo nwa. Give up. Ya sekwa. Afa nwoke abu catch me if you can. If you no get mind no put body. Do you know what it means?
I was gone. Mmiri kwụsịrị ịlụ ọlụ. Ihe ebe akwasa gị mmiri koja. Ọ na-aza alụ m ọlụ. Ihe chitazi na-awụ mbụ pin. Ka m wee nachiete. Nke second to the last day. The last day abata m onwe na afụzi. M etu akịta na-afụ ọkụ. Ị na-afụ m etu a. Nne na ya tụwa dị m afụ gị. Ebe nne block. In 100 hours. In my 100 hours, 48 Ihe hours. m general bụ 302 hours. Okay, record njikita bụ 200 hours nke amaala amaala. You painted for 200 hours. 200 hours, 40 minutes. Onya bụ record njikita. Congratulations. Thank you so much. Listen, this is not a joke. If you hear about these successes, ijekweneje lobanlo, okwa hard work, sweat, heartbreak, blood, ka ị na-afụ ihe a. Onwere nke ndị team niile apụ mgbe aka nọ paint heartbreak. Like say obi gbawala agbawa. I would like to see that. Team m kwesị ịnọnyere m, team m kwesị ịnọ m nso. Na-akwụ ya lezi na-eme ihe ọ na-atend to ndị fans ko. Nwesị ndị fans ka mbiala ebe ka ọmụ nwa. Na fans need nke. Sia mba. Sifa unu lapụchakwa ebe unu kwesị ịnọ na-ele maka onwe ihe nchọ, onwe sign nchi eme. Lapụkwata na ebe kita ka mma mo. But my videographer K. Martin never left. You know, he played a major role now. Without the videos, it's a camera shake here for ebe no, more for ebe time no. I might not so time. Now what made it harder was that my hand has to be on that canvas at all times. The only time you only have 1 minute. It's also 1 minute keying. Or for 1 minute I might not all the time. So you have from 0 seconds to like 59 seconds. I can't. Ọkwa ifuru akọba akụkọ ụwa oge ụfọdụ ọ na-ata ọtọ ọchị ọtọ akwa. Onye ọbụla bịa Lagos bịa what ihe ngabiga. Ata m arụ ichi me weight loss jee mee Guinness World Record marathon. Ata m arụ ka onye nọ na nga in 2 weeks. Like 2 weeks I make sure anụ. How did you handle criticism? Ndị sị na ọmakwana ihe ọ na-eme. Rapụ ya. Onye ọbụla na-agwa m ụdị ya bụ Chukwu ka ọ na-agwa. Even when better from my Guinness World Record, don't want to inform him. I was just strolling with my team. Everybody in Nigeria very close. I was like, let's just stroll in. Guinness World Record, inwere moto ije eje, ọkpa ka ije eje. Mụọ amụ. Nsi aka ka njekwa ilin with ọkpa na m ejekele ya with moto. Ka m wele ọkpa jekwe. Ya na ihe ejizi ọkpa gị je maka na ebo. All the expectations are nature. So I hand them over to God. Also Chukwu na agbalo mmadụ ọgụ. Ọ Chukwu na-enye ego, Chukwu na-agọzi mmadụ. So ịmụ akwa mbụ Chukwu ka akwa. Mụ nwee sị na m enwere ihe mme, ọ Chukwu n'ụlọ, Chukwu ma m enwe ihe mme ma o nwere ihe mme. So enwere m time ige ihe mmadụ ka ntị. Time m nwere bụ mme nke njibulu mmadụ nlapụrụ Chukwu ndị fọn. Ọnụ akọlọ mmadụ bụ Chika akọlị ya. Yes. Asị m ka nsị m nwere ife chọrọ ịgwa ndị nọ na be anyị. Kachasị ndị ntorobịa ka anyị nwakwa na-ene anya na ịmago na Chineke ga-emela anyị ebele ka ife nwere ịgwa anyị. Ihe mma gwara ebe onye ọbụla is that never give up on your dream. Never give up on ihe anyị love ime. Ọ dịrọkwa izi, onye sikwa gị na ọ dị izi ọ na-atụkwasị ọ na-agwa gị nke bụ eziokwu. Ọ dịrọkwa izi. At all, it's not easy. No. But that is the story ị ga-akọ. Ọ bụrụ na m give up, adịrọ m sure na m ga na-ebe today. Adịrọ m sure na m ga-ebe world record holder. Adịrọ m sure na m ga na-akọ maka ihe a today. Ihe enwe n'akụkọ nne. Exactly. So there's nothing like fast money. Ọ bịa na ike, ọ na ike. So ị na-enweta obele alapụkwana nke ị na-eme. Jechọba nke onye ọzọ. Solo akala chi gị, solo ọkpụkpọ chi gị. Ị na-eme ya nwayọ. Emekata ya one day Chineke elote gị. Don't be impressed or moved by what somebody else has. Na-eme na nke gị na Chineke na-elote onye ọbụla. Mana ka Chukwu na-agọzi mmadụ. Mbọ ka ihe eji na-agba nke iji bụrụ mmadụ. Mmụọ Chukwu dị n'aka ime gịnị? Ịgọzi mbe ị na-agbazi. So that is all I have to say to anybody. A creative who just keep going. People are watching you. Ha na-afụ ihe na-eme. Ọfụ ya? Maka oge ụfọdụ ọ dịka o nwekwa onye sende. Ha na-afụ. Ha ka ọ ga-abụ ụfọdụ oge. You know notice ihe na-eme na online. Ise a picture with onye dị important. You know see na likes gị na views gị ga-agbago. Mana ise a picture with sometimes onye nwere onye ọ bụ ifu na ọma mgbago. So that's to show you that people are watching you. People na-afụ ihe na-eme. Ha na-eche ka ịgbagote level level ịchọ ka ị nọrọ before ha abịasị gị kedu ilekwa.
So just keep going. People are watching. They are seeing you. Brands are watching you. One of them can number say, Ndocha Wuchie has France. I have fans on Instagram. How? France diplomats. Wuchie golu mo buwa jale, golu mo oja. So to tell you that people are seeing you, like, well, better check. Yes, you can na kebendas. I see na have fans on Instagram. Go tell me yendi Igbo bosacha na gallery. Go kpọrọ ihe ndị Igbo ọ dị fakafana zinana. Ifo convoy police du Fabia. Nsi chelo ndị ọcha si ebe fasim France. Fanya kum number fasef Bertrand ba afa the man. Ya na nwunye golu okpu nwunye golu yana golu yere ntị akpara akpa with nkata. Ifo na ha lovely ye anyị. You know. So just keep going. That everybody's watching you. Just keep going and never give up on God. That's all I have to say. Onye Igbo tinilu wee sị na ebe a na-adụ nwa nwelu nne ka nwa na-enweghọ nne na-eje anụ ihe maka na o nwere ihe o kwuru ebe a gbasatala nwa ọ sị gị pịara ọkụ na-aga na ụwa n'afọ gị ụbọchị ọ ga-ose etie ebe niile enwuru ọkụ onye ọbụla abịa kwalụ gị aka n'ife ahụ ị na-eme. Godwin, thank you very much for coming to tell us your story. You have inspired us. Ibunyega anweghị na-azị ibunye uche. Ibunyega anyị uche. Bunyekwuo ma mmụọ uche ịma na ana m apịka all the time. Ịghọtago na organize ka m ruo ebe m na-eje. Ya bụ na welu ife ọ gwara gị wee mụrụ ihe tinye n'ihe ị na-eme. Ọ bụkwanụ na ị chọrọ irichi ya ije n'Instagram before ị na-edecha Godwin Art inweta Facebook gị ọ nọ na all social media platform. Find out, follow him. We also launched our clothing brand. Oh. GAG Originals. You know. Now, why I chose GAG Originals is because the essence of my art. In fact, my art drives most times to originality and culture. Okay. So I feel like most Igbo amaro their roots. Most Igbo amaro ebe hasi. Most Igbo amaro their root at all, cha. So the clothes now, one of the paintings in the Guinness Record, onwe ye dika yechi. Ibiazani yechi ya, efona ma moto di iche ma Rolls Royce, ma ono, ma konoba, ma ego, banya around. Showing that when you know your originality, you find your true path. So that's what the clothing brand is. Then as you have a GAG Army, that's my fan base name. GAG Army, yes. Godwin Art Gallery Army. So it's very cheap. You can wear your originality, wear your heritage. Okay. Heritage. So the art is another collection here. Ejicheman CBD Science. They see a design is here. Nka ka nchọkunu achọm ka unu kwunye CBD n'ọkụ. Yes. Achọm ka iweli eme ma tattoo ma ife niile. Mankasian. Desinia. Adịka ma na-afụ CBD na-arụ ga ọrụ ya dị manụ ma ife m na-ekwu. Anya bụ nke a dị n'akụkụ nene ya ọfụma ka itinye ya. So man CBD Mankasian enwese na the clothing brand. So if you know onye amara maka CBD language bụ Igbo amalụ maka ya igoli na arụ onye jụọ ke ibi esi anekwe na ihe anyị ikwe bụ gịnị asụsụ Igbo na asị na ọpụtala ife dị otu a dị etu a ọpụtalụ ihe ndị ya bụ ihe ọma dị agwụ dịka ifolo nke achọm ka nke a kịta mesibie ike achọm ị na-afụ ya na polo niile anyị na-eyigasị ụmụ ihe mago ọbụrụ ebe ese nwaanyị na-ele mana na-ego n'ahịa mana nke edezelu ibe ya abalị unu Igbo amaka a na-edekosi ya ife chi agọzie mgbe Chikamso ekwefu gị ya ụmụ ihe a ife Chukwu anyị na-etinyesi ya n'elu tọpọlọ ụmụ anyị ndị anyị bụ ihe anyị dị iche bụ na anyị nwa value ihe anyị na-eme ndị ọcha kazi anyị value onye ya bụ ibe ebe akwụkwọ na-adị abịa arụ. Now I feel like we should embrace ourselves more. Hapụ ihe onye ọcha mee eso m wee kwenye n'ihe ikwu mee nke gị. Stand out on your own. They will look for you. Ha ga-achọ gị maka ha ma olu ihe anyị na-emeba and ha ma na ọ ga-abalụ fama ma ọ bụ na ya kpọrọ ya mkpa. Ọrụ ya bụ ife ha na-eme anyị wele anyị mere ọfịs. Ịghọtago? Ụmụnne m ọ ya adịnọ ka m na-agwakwa gị ya bụ nwoke dị mma ịkpa nkata ọ bụrụ ogo maka gịnị ya na ebe a ihe ekwugide okwu ike abụ very interesting, very open and very teaching. Ọ na-akụzi ịnọdụ ya n'akụkụ mmụta karịrị akarị. Nwa na-ekwu ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na-abịa na-ene anya n'iru na-esonu ndị dị etu a na-esonu ụmụnne anyị ma ebe ha na-eje onwe ihe bụ na ha amagolo ebe ha na-eje ọrịdị na-esonu ndị a ka anyị maa ka anyị ga-edozi nataba anyị afa mbọ Nneọma ọkwa mụ na Godwin Art bụ ife na ebe a tata gbaa mbọ ka ị bụrụ ezigbo onye Igbo ya